ọ bụrụ na di gị na-achụ nwaanyị wee na-achụ nwaanyị nke pụta ka ọ pụọ na ọ bụ ife niile nọ na sketi na-ediri wee chụgide wee bute ọya anụnwa o butere wee metụta ya n'ife o ji wee bụrụ nwoke datị na mgbe dike ya da akwụzi ọtọ ka anyị gara ịkọ maka mfe niile iteritelu iwe nọlụ wee na-echie na-ebugheli wee bugheligide 8 years iwe decide ya na ịma mbughelizi na mmadụ ka ị bụ na ị chọrọ nwoke na ndụ gị wee mapụ wee jesobe nwoke ọzọ nya ka okpu nnabe enyi gbawara ya dị ime nye ebuo ife a na amara ife a ga-eme nye ebuo ife a na amara ife because na di ya anọbeghị for years asị m nne ya wee tụ telefon kpọọ ndị be ha sị ya na nnekwa ihe dụ n'ala na ya na-edi ma na edi mozi ya wesị ka asụlụ wesị otu wee dụ onye gbakwalụ suggestion onwe ya wetebe kịta asị m nna ọkwanye ahụ ụmụnne wesị a ga-ewepụkwenye o ya nwakwana nwa wepụ nwa ọ tụọla ime asị nwaanyị for the first time ya ofu nje ọgbatu onye ozugbo ya nwakwana ya nwa asị m nne ka ekwe n'ife a ga-eme fast anya confess after all na ọ kwụgharịgidere na-akpọ ọta n'ụlọ before ha wee jebe obodo oyibo na mmadụ ka ọ bụkwutu ya na ya wee kparịta dị wee gwabịa sị na maka kọndishọn gị dị maka anya wee sị ka ya na edigo ka a ga-edi wee gbawa anya adụkwa ime ọsị m this man tie bido wobi wobaba nna ibie ya na-ahụ ya si ya biko onye agwa na mmadụ ka a mụọ nwa anụnwa ka a tirie na ụmụaka na-aba ọfa ji yọta na ebe mgbe dike ya da akwụzi ọtọ that is still a win-win for them still na ya mara na this man na obi ewu goi unu ma ihe dị na IV unu ma ihe nya pas itoro iji wee nye ụmụaka ọ considered all those things ihe niile afọ ochie itide ọ considered all those things ife niile afọ ya nọlụ na-etinye na mgbe dike ya da akwụ ọtọ ọ considered those things na ife ome bụ na ya nọ one day na palọ na-ekiri TV mgbe afọ na afọ ya apụtago obe bịa n'azụ ya wee kwụrụ wee na-eme vidio gide sie nye wee tinye na status ya ese ndị mmadụ ịfọrọ nwaanyị anya na anụ na ọ bịala obodo oyibo ghebe ike tụrụ ime akwụna na nke nwosi ụzọ ọpụ ọzọ marife a na-eme ihe a wee na-afịọ na ya mụrụ dịlị ya n'ọlụlị chekwa na ya na mmadụ nọ ndị mmadụ kpọbazili ya na fonu na-asị ya ka ezi ihe dị gị na-akọ ihe a ka ezi ihe dị ụmụnne di ya na-akpọzi everybody na-akpọsị kedu ife bụ ife a kedu ife di ya na-akọ it's not like na mgbe dike ga-anọgide kwụbakwa ọtọ no ọnwụgo bụ na ọnwụgo ihe o meela onwe andị ndụ ka chọrọ nwa na-asị gị chelekonume anyị priyatago no hope at all o wee na-achọ ka ị nọzialụ etu na-echie ịghara na nọzialụ etu maka na unu nwelu nsogbu ọ bụrụzikwa nsogbu sọsọ ya na-anọ anyị nwelu nsogbu o mana mgbe ọ na-achụ nwaanyị anya nwaba ife nwelu nsogbu wee na-achụgharị ife niile nọ na sketi to the point na ụmụ enyi nwaanyị ndị a na ya na-abụ na-akwụ bifo ọnụba gị na ọ ka na-arịfa ncha niile na-esefe igbo gị until ife melụnụ wee mee ị ga-efeel guilty nwoke esere gị igbo gị for 5 years took more of 8 years ị ga-anọ na-echie it's not like na-ezigbo mmadụ mgbe ọ na-ese gị igbo gị o mana amalụ m na ihe sọlọ gị gbaghalụ nwoke n'ụwa gbaghalụsị anya ma gị jide elu nwaanyị he will still expect you to gbaghalị ya ijide tie ebe ọ tụbalụ nwaanyị ime he will still expect you to gbaghalị ya ajọ ife obodo o melụ n'ụwa he will still expect you to gbaghalị ya mana ị gị bụ nwaanyị wee megide wee mee ofe ajọ ife n'ụwa this man will never forgive you. They don't forgive, they don't forget. It is part of them. And for that, they will not forgive you. But they will expect you to forgive them. Even when they are in their... Honestly, that's why nwaanyị ga-eme nwoke ife ọ dị n'anya n'azụ because ọ ga-etake good 1 or 2 for you. Bụrụ mmadụ niile of you mmadụ starvụlụ nwaanyị for 8 years 8 good years o wee mee mistake you couldn't forgive. It's not like na ibe decent man na ibe ife niile nọ na skirt ị na-eso ị na-akwụgharị maka na ife igoluba akpa nwa bụrụ nwaanyị ka ị nọrọ nwere vein na-arụ ya o kwesịrị ise ibon gị na gị kwesịrị ise a ga-forgive gị ihe 100 but ị ma forgive mmadụ ofu 1. Ihe nje na-asị nje feel etu si feel bụ na unu ka na-edele nwa ahụ. Yes, unu ka na-edele nwa. It's not like unu na-edezi nwa. Kama na ife ọ chọrọ bụ ka ọ chalụ. Since na mgbe dike ada alụzụ ọlụ eje gote spa ya na wee mebekwe IV emesie o wee mụọ nwa ọzọ.
ka o wee bụrụ ezigbo mmadụ. Ya nwee kwesịrị ifeel anything. Ọ bụrụ na ị nụọ di gị yaba pata HI isori ya pata. Ọ bụrụ na di gị mgbe dike ada alụzi ọlụ ma mgbe dike ga alụzi n'ọlụ. Ọ bụrụ na di gị ihe ọbụla ọ yabala isori ya yaba. Mana ọ bụrụ na ị nọlụ na be di wee yie ofu ihe, they won't even want to hear it. Ụfọdụ ụmụ nwoke ada eche echiche Chukwu melụ na ebele iwe ji maka gbasa marriage gị. Asịrị m na ife o mere amaka o, but a mistake ka o mere, and ịma reason o ji mee mistake, and o jesi bata confess ya sị gị nnekwa ife a melụ na ya do sorry. Mana ebe unu na-achọ nwa ya ga-ebubi eke amụkwu ọzọ, ndị na ihe a bụ first time ya nwee conceive. Who knows ma nke gị ka a na-etibi o ji wee mụ ndị ọzọ. Who knows? Maka na ndị nwere ego you can do and don't do. Na unu gbasa anya dị ife unu ewetara na anwe ya ọmụọla unu ji unu nọtalụ maid. Mba mgbe ụfọdụ onwe ife a na-ewepụ n'anụ were eri. Oh yes, onwe ife a na-ewepụ n'anụ were eri. You prefer nwunye gị naanị. Oh God, ụfọdụ ụmụ nwoke. Even when you can't do it, even when you are handicapped, you can't even forgive. Even ebe ọ na-eme gị favor, ọ ga-pass through all the pains they don't know why just to make you a man, but still he won't forgive one thing. If ị na-emeli o, ọ bụrụ na ọ bụrụ ife ị na-eme nsị anyway, no ife eji malụ gị, part of you, your life, your lifestyle. Now na onye ọzọ imi ya dọrọ gị mma na ọnya nọ n'otu na-enega anya for the rest of our life maka na ị na-anụ ya inyeli ndụ a na-akọ ili ndị ala everywhere. Paul nọ m n'ụzọ biko